Ndewonu ndị be anyị daalụnụ. Taa bụ Nwachimeka. Hey! Ndị be anyị gbakọtabanụ. Ọ bụrụ obere ihe ga-eme taa. Ịmara onye ịma bụ nwoke jee kpọọ ọnya. Obi na mba ofesi, obi na ala anyị kpọọ ọnya. Maka Nwachimeka nke a ga-eme taa akara aka. Ndị be anyị, o nwere nwaada anyị nnọọ ifu ya, ị ga-alaikwa ya. Ifu ya ị ga-alaiki ya. O bi n'ebe Port Harcourt. Ọ dị afọ one 40. Ọ sio na ọ na-achọ onye ya na ya ga-ebi. Ya bụ nwoke dị mma nwere obi umeala. Ya bụ nwoke dị mma na-atụ Chukwu egwu. Na ya na onwe ya bikwe na Port Harcourt na-alụ ọrụ. Na ya na onwe ya na-atụkwa Chukwu egwu. Na ya na onwe ya bụkwa obi umeala na onwe ya. Na ya na onwe ya na-erubekwa isi. Ọ sị, ọ bụrụ na ị chọrọ ya, gbaa ọnya n'ekwentị. Ị na-anya n'elu caption anyị. Caption ya bụ ihe anyị ji melu headline. Ya bụ gịnị topic na-anya na ya, ị ga-afụ ya. Klik enye, chekwelu igbo anyị abịa ọzọ. Hey! O wee bụrụ ya. Na-anya na caption. Ị na-anya na caption, ị ga-afụ ekwentị ya. Gụli agbada ana, ị ga-afụ read more ma ọ see more. Klik kwe read more ma ọ see more. Ka ị gụọ ọnya dede gude enye agude. Gụọ onye ọfụma ka ịfụ ka o si wee kọwa onwe. Anyị achọọkwa ndị adịrọ serious. Maka ọ bụ di na nwaanyị ka anyị na-achọ. Ị na-anya anyị bụ nne nwaanyị. Anyị a na-akwa afụchata ndị na-abịa yi oyi. Ọ bụrụ na ị chọrọ ịbịa yi oyi, biko nwanne m ka kwụsịgodi. Ọ bụrụ na ị dịrọ serious na ịbịa igwuri egwu, nwanne m biko ka kwụsịgodi. Maka na anyị na-eme ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. O si gaa n'ụwa mụọ ụmụ baa ụba. O si na Chukwu na nwoke ga-arapụ nwunye ndị bie wee gakwuru nwunye efe abụrụ otu. Ọ bụ na Genesis 2:24 ka o kwuru. Ya bụ anyị na-epromote ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. Ya bụ ịbịakwana, ọ bụrụ na ị ka na-egwuri egwu, ịbịakwana. Ọ bụrụ na ị dịbere nkwadobe, ịbịakwana. Ya bụ onye ọbụla winili nwanne anyị nwaanyị o win go lottery. Ya bụ ihe a dịka loto. Ya bụ ị na-eme ime ọsịsọ. Ọ bụ jackpot. Ị na-eme ime ọsọ. A sị na eme ọsịsọ emeghalụ ọdachi. Ịpụta ideli edemede ka mma. Maka o nwezi mgbe ọ ga-elu akpọ ịkpọpado n'ozugbo ịma ihe ị ga-eme. Kọpili nọmbịa. Ịkọpili nọmbịa ideli edemede na afa gị na-enye ebe ibu na-ekwe ihe gị. Ịmago kọwachali onwe gị. O nwere ike ịkọwakwa ụmụ ọlụ gị ma ịmago ma itolu ogologo ma idu mkpụmkpụ. Ọzọzi ichili foto ihe dịka 2 ma 3 wunye na ya. Kọwachichecha onwe gị mma. Sizi anya na ị na-echezikwa ọsịsị ya. Ọ bịazi ụsa gị ya. A na-egote dị n'ahịa ma dị adị sọsọ be ndị eze. Ebe Chukwu mere ebere tinye dị na raifụlụ. Onye win tenye alibenu. A na-egote dị n'ahịa ma dị adị sọsọ be ndị eze. Ebe Chukwu mere ebere tinye dị na raifụlụ. Onye win tenye alibenu. Ya bụ ihe abụkwa raifụlụ. Hey! Imenekwe ka ọ gafee gị. Ọ gafee gị. Ihere adịkwa obi aṅụli o. Ihe eme ọsọ ọsọ. Debele na edemede. Unu ekwene ka nwanne anyị nwaanyị a ganara unu. Unu ekwene ka afọ a ganara unu. Onye ọbụla chi ideli edemede makwala na ịdịgo njikere ịnụ nwaanyị nketa nke echi. Ya bụ ka esi eme ịmago ihe ndị oyibo na-akpọ courtship. Ọ bụ afọ ọnwa atọ na omekezi okoto ọnwa 6 a na-emene. Ya bụ unu jisi ike na-ene onwe unu. Jee na ebe dị mma na-ene onwe unu. Jụọ na ese. Unu nwekwara ọlụ n'ihe a. Ihe nnọ na ya bụ nye unu ka o si wee dị. Ka onye ahụ si wee dee edemede. Ọlụ gị bụzikwa ije jụọ ese. Onye mụrụ nwa. Achọrọ m ka m na ya bili. Onye mụrụ nwa amalụ mma ona. Onye mụrụ nwa nwere agwa. Achọrọ m ka m na ya bili. Ijụzie ese. Mee obele nkwayarị. Ọ dịzi ha gị mma ị gaa n'iru. Ọkwa unu mana abịacha ya bụ abịakọlịtacha ọnụ a na-eme courtship a. Ọkwa mgbe ahụ ka eji enene. Ya bụ kpakwa na agwa dị mma. And ikpe agwa dị mma kpakwalụ gaba.
ọbụkwa ịkpa ka ị wee bịagodi nso ịbịazia nso ichepụta agwa gị ichepụta agwa kwa gị osibo okwu gwakwa ya ka ịdị ọ bụrụ na ịnụbugo nwaanyị igwu ya ọ bụrụ na ịnụbugo di igwu ya ọ bụrụ na ịnwebugo nwa igwu ya na ịnụ nwaanyị ma ọ dị abụọkwa ajụ ihe ndị be anyị na ịmụrụ nwa abụrụ ajụ ihe ọ dịkwa mma maka o gosiri na ịbụ nwaanyị ya bụ unu kwuo eziokwu onwe nwaada anyị onwe mbọsị nwanne anyị nwoke ma matchmaker a sị na ọ bịa sịba nwoke ahụ na ọ bụ nwa akwụkwọ anyị na o nwekwara nnukwu ọrụ nwanne anyị nwoke ahụ ọ chọrọ nwa akwụkwọ wee gaa iru andị nwanne anyị nwaanyị ahụ laikkwara ya mana ọ chọọ izochinete onwe ya ka ọ mara ihe ọ ga-eme ya bụ ndị be anyị onye ọbụla kwuo nke bụ eziokwu ọ na-aga aga ọ gaba aga ọ nara aga aga unu kwụsị unu abịa na gbuo onwe unu oge igbune mmadụ oge iwesịrị mmadụ taịm ya ọ bụrụ na ị chọrọ ya ofu mfe unu fụrụ ịgaba iru ịbịakwa n'ọzọ na ịkọba akụkọ maọbụ iblọkụ onye na ifuru mmadụ na matchmaker onye wepụtara oge wee sị na ọ chọọ di ma nwaanyị ọ bụrụ na ịfụ ya unu mee ma vidio kọl maọbụ na ijere eje ifuru ya n'anya were ụtụtụ wee gaba chụba ewu ojii ije na-ewestigbu onwe gị taịm maọbụ westbe nyanwa imene ka ị plizie mmadụ displizie onwe gị maka ọ bụ ihe ị ga-ebi wee gwụ ya bụ ndị be anyị ịnụ ụwa bụ jonjoloko di na nwunye na-atọ ụtọ ma unu mụta onwe unu gụọ onwe unu ka akwụkwọ unu mụta onwe unu n'isi mbụ unu ahụ unu si bido unu welie gaba unu na-aghọta onwe unu unu ghọtafekwa onwe unu kpedola onwe unu nọrọ n'ime onwe unu kpedola onwe unu ọ bụ ihe ziri ezi Chukwu kwuru na akwụkwọ nsọ o kwukwelie na mana mmadụ chekwele na ndị be anyị ya bụ ndị be anyị ife ya ị ga-alaiki ya ọ ga-enye gị foto nyanwa gị nwee nyekwu ya nke gị unu ji nwayọọ so onwe unu mụọ onwe unu ka akwụkwọ unu ma ọsịsọ na ọ dị na nwunye maka anyị chọọ testimoni na peji anyị ndị niile anyị mere n'izuụka gara aga ọ na-afụ agakwa iru ga-atọ onye ọbụla amụ iru gafe atọ onye ọbụla polina na-abụ onye ọbụla debe edemede tag ya nwanne gị nwoke na-achọ nwaanyị tag ya anya na ọnwa egbuo ka arụrụ aka tag ya nwanne gị nwaanyị na-achọ di ka ọ bịa na peji anyị na-aghọta ya bụ wishibenielọk ị na-achọgodi dio ọ bụrụ tọnụ gị kịta ya bụ ị na-ewe isi mmadụ ihe dị mma Chukwu ewekwelie wee chọọ gị mma wee mara na ọ na-adịkwa gị mma ya bụ ndị be anyị wishibenielọk ọ ga-adị mma kpebeli na ekpele ka okpele ị na-ekpele mmadụ ka a na-ekpekweli gị onye nọ m n'azụ papa onye nọ m n'azụ ka isi ekpele mmadụ ekpele ka Chukwu si emekwele gị ka onye beni ji onwe mbọsị gara aga mbịa mee matchmaker ụfọdụ anọlụ na-ekwu ihe adịrọ mma unu kpebe ekpele maka na mmadụ niile ha bụrụ ofu kpebeli na ekpele ka ị nọ na-ekwu ihe so gị o nwegokwe ndị bali chinyeche foto exchange nọmba na-ekwu ihe dị mma na-akwadozili ịnụ di na nwunye ya ka a sịrị onye na-azụ ana ịgbara aka na-azụ ana ndị ji a na-akọnye ịgbara aka na-azụ ana ndị ji a na-akọnye ịgbakwa aka na-azụ ana ebe a na-aba ịbịa na-ekwu ihe so gị adịrọ mma ndị ji a na-akọnye a sị onye gbara aka na-azụ ana ndị ji a na-akọnye ndị jikwa ji akọnye chegokwe ji ọ ya agazili unu ọ ga-abalị unu biko nu gosibeni ịfụnanya gosibeni akara ịfụnanya tụsaa anya ịtụsa anya ụmụ onye ọ dị mkpa papa bi ebe ụmụ onye ọ dị mkpa ụmụ onye ọ dị ezigbote mkpa kịta ụmụ onye ọ dị ezigbote mkpa kara aka eziokwu ụmụ onye na-ebe akwa alịrị ka nwoke si achọ nwaanyị ka nwaanyị sikwa achọ ụmụ nwoke ọ na-afịa agwụ kịta ịmara na-afịasie ike ọ na-asị ogene mana Chukwu ewepụtago kịta ihe ị ga na-emekwa na-ede na-ekwe m ezigbo nwunye m na-emu ihe ahịa m yes ịmago ị na-ede ị na-asị nwunye m loketie m na-eme ebe a Chukwu chetakwa m anọkwa m ebe a ikwekwene ka afọ agbanarị m kedu ebe ị nọ sinsi nwunye m ọma na-emu
ọ bụ ihe unu ga na-ede papa chegodili Chineke ndị be anyị biko unu gosi ịfụnanya unu kpeeli ekpere unu wishi enyela ọkụ ka emesịa ngwasị ndị Igbo be anyị ka emesịa ndewo sipa ndewo tekwaliteli